Igbo chukwutere mmanụ ngozi. Igbo bụ Igbo. Anyị abịakwa ọzọ n'oge Osondi na Afia TV. Kosi anụ kwọmalịcha dị Igbo na-ewetara gị ya. A nwere isiokwu mgbe ọkụ n'ọnụ anyị ji bịa na nke tata. Anyị chọrọ itinye ọnụ na ya. O wee bụrụ gịnị? N'ala Igbo, ọ na-eme nwoke chọrọ ịnụ nwaanyị. O si n'aka ndị okenye menya n'ụzọ omenala kpọkuo obodo na ya achọkwa ịnụ nwaanyị. Amala amalụ esorozia usoro. Mana nke kịta aghọtarazị m ya ka anyị jepụta ka ntụpenye ga-azụ kpọpụtazi ndị mụ na ha ga-etinye ọnụ na ya bụ okwu. Chere anyị na-apụta. Ọka bụkwa Kosi anụ kwọmalịcha dị Igbo na-ewetara gị Osondi na Afia TV. Na nke tata enwere ndị mụ na ha ga-etinye na ya bụ isiokwu. Dịka m si kwuo na mbụ, nwoke chọọ ịnụ nwaanyị ọkpọkuo obodo si n'aka ndị okenye mme ka mara ama. Mana ndị kịtazi ifu ka nwoke gburu ikpe na ikpere, ụfọdụ na-egbu ikpere na-abụ na ụfọdụ na-egbu otu ikpere were onye bụ mgbanaka sizie nwaanyị o bu n'obi ọfụ n'anya. Ị ga-anụ m? Ka anyị tinyeke n'ọnụ na ya biko. Nke a na-emezi ugbu a biko ọnya bụ nke a ga-anabata. Ọ na-egosi ịfụnanya ka anya na-apụ na otu obi n'obi. Ọ dị mma. Site n'aka ekpe m, o nwere nwaanyị nọ m na aka ekpe. Mba Dankana. Mana ekwuo ọ bụ mba Dankana ejiwa na amara ọha ada eji emegi isi ada nwanyị ka ibe anyị shiri ụnọ nnọọ patakwa oke unu nso ịmata nna na ọba ebe nọ. Mgbe ama otu a ka ọ dị. Onye na-esote odogwu na-esote ya biko. Imagine ị na-eme oge introduce ma ndị na-agwa market ị na-azụ. A na-anụ ị na-asụ ndị nka na-anụ ị na-asụ. Ndị be anyị sụkọ gaba aga ekele m nọ abụ Nnemeka Eze nwa Dennis Eze onye mọkara ọba n'Uden Local Government Area of Enugu State na Nsukka Senatorial Zone. Ọja adịnụ n'Oyo mbụ ebo eto deje no atọbem. Deje ala. Ndị kwere na gaba ndị mmanya. Ọjaso. Abịa n'aka nne m ka bido o nwelu nwoke odogwu nwoke si steeti Abia biko kọwake na onwe gị. Go na nke adịcha brief, guide brief. Igbo mama anọ. Igbo rienu. Igbo ṅụkwanụ. Abịa dozienu. Onye si na ya ga-abịa Chineke kuji ha ka ha hụ ka o si atọ. Aha m bụ nwoke ọma eji eje mba nke mbụ na Bende. Husband material nke abụọ na Abia. The only man who the illustrious son of Ozakole. I Chief Ifeanyi Chukwuka Igbokwe onye iwe na-ewe. Thank you. Abia dozienu. Ịmara Abia na-edozile gị ya na Abia dozienu. Na nke tata anyị izu ka eme enye akpa anyị jụrụ eju. O nwere onye nọ n'aka nne. Ngwanụ agafe Ebonyi kọwakene ndị na-ege anyị ntị na-ekili anyị onye enye Igbo. Ịhwa m bụ Ada Achichinemere Mary Rose. Mbụ nwaada Ebonyi, nwaada Abakaliki ji nodo. Unu mara gị efuji a ndị Abakaliki kwezuo unu. Asị m na Odu mmadụ aja August meeting. Ọ ja alụgodo. Ọ na-eche August meeting. Ihe ọ bụ ị ga-ama si August meeting. Na nke tata asị na ọ bụ na onwe onye na anya n'aka nne ya ka ekpe, ọ bụ na onwe onye uche ya na-adịrị ya si anya gwa onye na ya n'akụkụ ka ọ kọwara onye na ya n'akụkụ ka ọ gwa onye na ya n'akụkụ n'oge esubala abalụ tata. Ọ dị mma ka mbido kene ka ntụpụ ya bụ ajụjụ ha na-etinyezi ya ọnụ ofu ofu biko. Ndị ọma dịka nsikwu nwoke chọọ ịnụ nwaanyị n'ala Igbo o site n'aka ndị okenye Stefanekwana ya afụgo onye dị ya mma n'obi ka eke ya ga-esi je na be nne na nna nwatakịrị nwaanyị a. Mana anyị na-afụtazi n'ụdị ya ọ dịrọ ka ọ dịzi ihe a na-afụzi kịta bụ onye chọọ ịnụ nwaanyị
ojili mgbanaka anya bụ ring akpọrọ engagement ring. Ihe ọzọ a ga-afụtazi Igbo ebe o sekpu ana na-asị nke nwaanyị a will you marry me? Ị ga-anụ m? Biko achọrọ m ịjụ ụdị nke a na-esekpu ana wolu mgbanaka na-ajụ nwaanyị ị ga-anụ m biko ọnya ejigosi ịfụnanya ọnya ka mma otu a ka o kwesịrị ịdị n'itinye ya bụ okwu ọnụ biko site n'aka ekpe m ada nka n'ibe m biko ka njikere gị nye bụ ajụjụ iji mgbanaka si nwaanyị biko ị ga-anụ m afọ gị n'anya onye a bụ nke ka mma karịa otu esi emebu ya na mbụ o gosi ịfụnanya nya kọwa kene ya bụ okwu nke ka o si dị gị n'obi n'uche nke m o gosikwere ọ bụkwa na iji ya bụ mgbanaka na ọ bụ na ị ga-egbuchi ikpere na nke m abụọkwa ohu ikpere ị ga-achịchị ha na-abụ na maka ihe m na-abịa bere abịa emebi ivu dị ero ka mmarụ nọ ishiri n'obu na m na-abịa evubudo ihe bụ ivu ekwu ime abụghị geemu ụmụaka enwere ike Chineke natawa n'ime nderi ewere m owe ha eji anụ ya bụ mgbanaka ị na-enye mbere nke a na-eku gold ịkpasịrị m iwe ere eme ka were eritewe ihe ebe ọ mbe ebe nshi abịa nke mana ịhụrụ nke mgbanaka m ọ dị mkpa ọ bụrụ na ịma na ịma mgbuchi ikpere ihe mgbanaka m ike ekere onye ọzọ na fish ghara ọkwa ga-eji n'ime osimiri irite ọzọ adị mma abịa mma nke gị odogwu bende ịnụ n'ọnụ ihe ada nka n'ukwu biko kedu ka nya bụ ife ndị na-ekpebe ekpere dị ọ dị na Baịbụl dị na Baịbụl dema edema m ga-asụ ya na bekee sụọ ya n'Igbo na Baịbụl ị ga-elu nwaanyị asị gị my lord isekpuru oge nwaanyị ga-esekpuru dị ala asị gị my lord isekpuru ala isicha ya my lord then abịakwa n'Igbo isi ya onye nwe m because onye na-alụ gị ọ na-ewebata gị ewebata and ịma na ọlụwa gị ọ bụrụla mpa gị ọ bụrụla ezigbo mpa gị ihe mpa gị gịnị a ga-ebizi telu Chineke akpọ unu so o kwesịrị nwoke ebe ịlụ gị gị nwepụrụ ụzọ sekpuru ala si ya nna m egbula onwe gị na ama m na m na-abịa ịta gị ahụhụ because nwaanyị anyị na-aga elubata unu ka m gwakwa gị ka anyị bido n'isi o nna gị mụrụ gị zụọ gị rute ebe o rutere si n'ike agwụla anyị nwa bịa kpọrọ gị bidozie zụwazie gị nke ozi ezigbo ọzụzụ mgbe ahụ anyị na-azụ gị ị na-amụta ihe niile ị na-ekwesị ịmụta so anyị bịa lụrụ gị ikwesị ịbịa onye na-eme mgbe ivu na Baịbụl onwe onye nke gara boy mụcha ihe boy asị ya ngwa ya mụkwa boy ọzọ ka akpọnyekwa onye ọzọ buy one and get one free ihe ụlọ ihe a na-agwa unu so o kwesịrị unu bi unu ama na anyị dị ike n'ọrụ dịkwa ike n'ọrụ a sị na ya bụ okwu ga ị na-akọtakwa ndị mmadụ aka n'ọnụ ụzọ na-agwa ndị agha ihe na-eshi eke na-eme nzuzu butuo anyị ga-etinyetu ya ọnụ tata kpọmkpọm na nke gị Ada Ebonyi ke ihe ị na-etinye n'okwu a ọ kwụkwụkwa na ugogbo anyụ n'afọkwa ọ na-ga-ahụ ụzọ lee nna azụ eke nwata ike gwue ike vue o nweta ka o shi family ke vue azụ nwata bi ọ ga-ekwu ihe niile jibe ma jenga ọwụ ihe niile ka ndị esa ma jụ na njiri ngon ọ ya mere mma gị bịa sị gị bịa nsụla o nweta ke papa nwata onye asanga dike vue kwa ma azụ nwata bi no gị bịa duti ya echem na ya bụ Igbo program abego nsụla Ebonyi steeti Ebonyi Abakaliki be mat nsụla oyo na bimefu uwe na-eso ngịnaji kwuwe le nwoke te gbuchiri ikpere no igunu bi korea no engagement ring ni igbuchi imbi ichete ikpere labochi bal na ozugbo gị na mo ring na ana no ni ya na obe ejide ya gibe wule nwanyi fure ka na owe no mbo diamond ko imbi zuze zu mere ya ina maria mere fi ezugbo ejide obuleke me ma ja won ha esi gbuchiri ikpere àwọn onye agụ ka anyị na-alọta ọ bụghị ihe gị n'ọbụ ego emume ha na-akwado kịta anụwa egi mere na-emi ya egi mere eme nwoke tegbuchiri ikpere na nwaanyị ring awebe emeri ememe ndị be maji ya ihe ga-eji mana ya bụ okwu kwụ ọkụ n'ọnụ bụ na Ada Ebonyi chọrọ itinye ọnụ kpụpụ ugegbe anya anyị nwe nwoke Nsụka odogwu Nsụka ka o tinye ọnụ na nke aka anyị nọkwa na ege aka biko ege aka bụ ọnụ
chebiri na anyị ka anyị pụta anyị gaa n'ihu a sị gị na okwu nke taata kpụ ọkụ n'ọnụ ọ dị kpọkpọ nge Igbo bụ Igbo Chukwu gọziri Igbo Chukwu dị mmiri ara ehi na mmanụ wee gọzie anyị anachiatagokwa anyị na-etinye ọnụ na nya bụ okwu nwoke chọọ ije nụta nwaanyị nya ọ na-afụ afịọ n'azụ n'aka nne ya ka ekpe ada nka na-ekwugo nke ya ada Ebonyi kwuo nke ya nwoke bende kwuo nke ya anyị ka nkwala odogwu fọ ọnụ ka o tinyekwa ọnụ na ya bụ okwu biko odogwu Nsụka before na mekwu unure m gbara n'orumbe nke m anyị sika jelachite ihe eji wee jebe nya bụ jezutu obere ike bụ na anyị ma na ịpụta ọgwụ isiri glaasị nke ya mkpụrụ mmanya na daalụ ebe egotetere mmanya ekwukwere too much ndebe anyị ekele m nke anyị kene gị ka so nkwarochiri na ahụ tara ahụ kpata ego azụ ọkpa akamụba egbule ha egbu nsị ga m jee leta nwaanyị dị nkwarochiri yele m ji eme onye m laikiri ịlụ njekwure nsekpụrụ ala oftenere nsị ya oliu mara imi iji alụ m akarị ọkwa mbiko shem say yes anụ m emekwere ọkụrụ ma a na-eme mgbe Igbo n'ụmụ adị na na-eme mgbe Igbo kwuru nwadị ya bụ marriage na last nọ mgbe ahụ kọsa a ga-eme o nwere ike na ga-epam shelu my mother bụ na my mother na-akọ ugbo ọ dịghị asị gị na oge ya bụ the hoe anaghị eme ọfụma my father nọrọ mgbe ọ nọ bịa were nke nye ya aka ọlọsị papa ya sị ya na nkwuru enyere ya aka n'ụgbọ ọsị ya kpọta ya ka ya dịrị gaga ọ dị mba gị wụkwa ezigbo mmadụ ọ ga-ahụ oyere bụ mgbanaka nke mgbe oke maka ọ bụrụ na onye ha dị ọgụ ya bụ nwaanyị ama nkweta n'uke now abịarute na nwoke ọbịa bụ onye kwesịrị dị in charge traditionally and otherwise as ordained by God isi ụlọ ịbịa isepụ nwaanyị ala ịmara o minere vulnerability then low self-esteem, lack of masculinity. I'm serious, lack of masculinity, and instead of the man needing charge, not the why they charge. Yeah, be marriage can last in these days. Ivumeru gulele, authority gulele, respect gulele, banal. Yeah, the general boro marriage and last because the Bob no why in charge. Why yeah na sige why chima Nigeria the next day na push your halela. So kunu na chi ai na edu ai ka kaji e mo na do. Oriak no doziak. I want about back. Ibiro jihi nga ma je. Dona doji mbe jaga mo yere ka chi na na. Nanu tawte ya na so. Mujuma na mamti no juru. Jere kam ko something here. O we dem chiku. No ko ke ma nyere ma kara gi na ma. Ihe a dey very simple. Nwoke ekwesigi sekpu ala se nwan e ga alomo. Ikpere ije ekpere Chineke ekpere ijire sekpuru ala. Instead of people uzo ga puru uzo ekpere Chineke ekpere and ikpechakwa ekpere sekpuru ala. Ya jo nwa chere kam bia. Ọ dị mma nwoke inye nwaanyị engagement ring ọ dị mma. Ị ga-eji zụta engagement ring ego le diamond ring. Oh, please stop. I saw diamond. So let's get it. Come back. Highest or 500,000. Mgbanaka.
mgbalaka ọ dọkwa chi bụ aka ọkwa m nke 500 Ike fụkwa. jewekwe na 5 million Ehe, 5 million. Enwekwa fon eru ọ nọ ebe ọ na-eje ọ dị ka ihe o ji kwuo na ya bụ na tupu ọ nabataba ya bụ mgbanaka engagement ring na ọ ga-abụ 5 million maka na anụ mgbe o kwuru na onwe ka o si daa ya ere ya so ka esi 500,000 chere nụ 500,000 ego ole ka m ga-eji mee ego isi ya eru 500,000 ọ na ọnwụ mme ego isi ọwụ na m alụwala ya so ke m na-aga inyere engagement ring 500,000 onwe isi ịhụla emekwa ndị be ha si ha na-alụ nwaanyị ebe a na-alụ nwaanyị marriage is not last. Nwaanyị bishikpere je say will you marry me forever and ever need to Abe wiwe nwoke afọ okwu a ga-adọta m n'ajụjụ m chọrọ ịjụ ugbu a na nwoke ekwesịghị isekpu ana na ọ na-eme nwoke ọ dị n'okpuru nwaanyị ọkwa ka isi kwuo ya mana o nwere ajụjụ ọ na-anyị gasị gbagharị ya jụọ ndị mmadụ ma nwoke ma ụmụ nwaanyị ha wee sị na na o nwere ihe sonya bụ igbu ikpere n'ala mana ọ dịkwa ka ofu ka ha na-ekwukarị igbu otu ikpere n'ala wee jụọ nwaanyị ịfụrụ naanị na-achọ ịkwadobe ka gị na ya bie ndụ na ọ na-egosi ịfụnanya n'ọnya ka nwaanyị a ga-eji fụta hei na onye a ka m n'anya na-enye m nsọpụrụ eziokwu eyi alụmanụ nwaanyị and before my long one my wife the I the acne papa tupu ịnụbata ya n'ụlọ dịka nwunye gị so mgbe m chọrọ ịlịa nye m gwara dị ọ dịkwa mma ọ ga-ebịa n'ọkwụrụ m ga anyị naba ọ bụrụ di na nwunye ọsụm sị m abịa ekwu n'ubu nọọsụ nwoke mbịa ahụmanụbe so enwere m efeje si kpala enwere m efeje si so mgbe anyị mechiziri lechara mechiri wed ile na aga ọfụma ile ka na aga ọfụma nkịta imane ọrụkata wonde fresh ya si ada na nwekwe na ha dịkwa ụbọchị pictures mgbe di ya esepụrụ n'ala ya ị ga-anụ m so ọsụm na nime mere kwughị nsị abụ ọsụm na nọdụkwa nke m ya mee nsị adị shadị ntị mere ngwa ya nsị ya ịmago na m jikọ ya ele gị ndị chọrọ ịbụ nwunye m na ndị asị gbara sị gị iji alụ m imis na mụ na ihe ule m na-eme sis na madịgị serious na adịgị na oge na matros gị na iji alụ m because by then na ma na njikọ ya elu now ị mara ihe refutere mmadụ embarrassment na bụ onye gbalị ịkara ndị nwaanyị ka na kọpịta mpọ ji esi kpa alụsọ ya alụ gị ọ sị na ya ma alụ gị ọwa gị n'ihu na igwe mmadụ shikore o nwere meme gị mfọ ge nwaanyị ndị ahụ ma nke mgbe fuwa nke alụ ndị fuwa ndị mbeke kuje boyfriend and girlfriend bụ nwe kpogu na-eshi bọ ujon mala iji nwaanyị ntanụ ma ele ọsụm tọwa ọ bụ na maka na mmadụ ya problem ọ bụ nkapịarịghị ya ọsọ mistake i mere lee ka m gwa gị ha ihe a dị very simple nwoke ọbụla ya mere nwe nke m lelere the man o were moto ya nye ụdị onye ọchị elu nwaanyị n'anya abịazi eme engage maka na ose gwara dị woman asị na ọ na-alụsị the boy asị ngwa nyenu m ki moto m ka m nwere moto m ọsị na ọ na-enye ya ki m no benefit olee ihe o ji wuru benefit ya ma moto bụ nke ya mistake bụ ịzụta moto bi change ewa moto na ya ewa mụle and the thing we do right over that car me starchament ma do we change them we get change ownership la ma ba we change they na hag my car na cost you obi go she now that change no more pass ni ja bafu
ịnọ isiri onye ichie dị ka m sekpuru ala edekwa emecha ha ego ọjị a gasị gị gaa weta ego ọjị wee ego ole igwu ugwu enwetara gị sekpụrụ ala nara m ring si m ji m iwe ezigbo mmadụ nwaanyị niile nọ na nwaanyị niile m hafụrụ n'ụtụtụ na ihe n'abalị ogwuihe kwesịrị ịma bụ na ndụdụ mba na ajị na ajịna ọ bụ ọdị ma nsekpu biko bụ ojide anyị na-dịrị arụ mgbe ọnụ ọ kwesịrị nke a sị na onu odogwu Nsụka pụta anyị ga-etinye Igbo bụ Igbo a sị gịra ya ma okwu garala ọnụ tebụl anyị na anyị na-apụta ka anyị jezite obere ike pụta. Hey, okwu a gara n'ọnụ dịka nsikwu nwoke igwe ikpere na-abụọ n'ala ma ọ bụ otu ikpere jụọ nwaanyị ọ chọrọ ịnụ ọfụ n'anya biko kwelụ maka na onwe ihe ọ fụta n'anya bụ nwatakịrị nwaanyị ọ ma na onweghị ihe ọṅụṅụ nwaanyị ọzọ nwere nya bụ ihe ọ fụta o dị chọọ ka ya na ya bie ndụ bika nka mụọ ụmụ zụọ ụmụ mana nya bụ ife na-ada ndị kwene ndị ekweghị ndị odogwu na-abụ n'ebe a sị na mba na o kwesịghị ekwesị ndị ada na-abụ nọ n'akụkụ sị na ọ ka bụkwa ka o si anụkwa ọmalịta dị Igbo na-anabata gị n'oge Osondi n'Afia TV dịka o si dabazi ụdị a biko onwe ihe nchọ ka emenye maka na ihe anyị na-ebe emebi idozi okwu ịghọtago nwee na ebe ọ bụ na ọ na-ada ndị akwe ndị ekweghọ enwe ike ịmaga ewetetụ n'akụkụ nke wetetụ n'akụkụ nke anyị bụ kata ma igbu ikpere na-abụ n'ala igbutu otu ikpere iji gosi ịmaga ịma na anyị bụ ụmụ nwaanyị enwe ụmụ ife na-atọsi anyị ụtọ ịghọtago igbu otu ikpere na-abụ n'ala tinyekwa nke a na-emebu mgbe mbụ tikọta ya ọnụ ka ọ na-adaba maka na a na-afụ eje ọkwa bekee si na generation a na-agbago ịmago ndị nke anọ kịta ọ dị mma eweta nke ndị a mgbe gboo a ewetakwa nke ndị jezi tikọ ka ọ na-aga ka ndị jenzi a na-aghọtakwa ife a na-eme ọ gafu ekwu omume nwaanyị Ebonyi ịmara onwe ndị mbekee kuje compromise na ihe ma nwaanyị ime ga-elu a ịlaiki nwaanyị na ịmara nwaanyị abụ ọkpọbe nwaanyị edobe n'ụlọ ijasli ibe emenite ilodo nwaanyị maka isliti igbuchidi ikpere so mgbe ọtọbụka everyday bim ya o ọkwa sọsọ one day ohu ụbọchị gị gbishi ahụ kọwa idike lụta nwaanyị and ijasliti ilodo maka ọsị gị gbishi ikpere ọ bụrụ ofu igide maka iti gbuchidi ikpere ha kọta ibe niile ibe ndị mbeke kuje pakeji niile so nwaanyị na-aja ihe akọta ihu na alili iti gbuchidi ikpere gojeshi ọ bụla itimedo onye ozi emi because onwe ndo ma value nwaanyị thank you mbeke kuje compromise ọ shiri gị aha maka na ọ shiri igbuchi ikpere na-eri 30 seconds
maka ịha ihe bụ ugwu niile dị ya na-eji resipeti owere nsọfụrụ ọdịbe ọ maara eshi ihe ọ maara edozi ya be mfu kọta kanta nna m I'm too old for confusion now. ọ nwere benye mfu nna ọ dịbe nwunye nwanya na kanta iweta atụ nke iweta nke oke chilas nwanshi anyị tanọ dozas anyị ajara ibu na ihu n'ihu ọ ibe anyị miti banya ndị eme ka ọhụ ọkabari because anya asụga anya eje fundu traditional men unu eje aja gba anụ le gbodo nta agbada so legide maka ibe second zone 10 seconds ahụ ọ sị na a na-ewesi a lot to a billionaire like me. Ngo billionaire TV so nwere m chọgụ mmanya ọta ifu na ebe nwoke na-egbuchi ndị a na-egbucha like gị n'ọba maka jeme egbuchie maka na-era ikara m ọ bụrụ na ụmụ nwoke nwe na-eme jos ka ha nweta nwaanyị hụ but let me teach you something ụfọdụ na ọgbakwa anyị tọpụ ya some be the married amongst for now any man chọrọ ịlụgo stress aya anything ọ ga-achọghị ime ya bụ na serious note force ya omeme ọlụrụgụ oje revenge. I'll give you an instance. Oje revenge la me kumenyato. Gebenti. Ọ na-adụ nwaanyị ke ọkarịcha I become a single mother, I will go and somebody will come. Onye me single mother. Man ya nwe gree me bi onwe nwata ngide jai bi. Nwata jai bi na abụsoro ọnụ. Single mother nje tawa akwụkwọ ịgbawa ori. So ọ bụrụ na nwoke na-enye gị joy, sị gị na ya chọrọ ịla gị na ya na-akpọ ọfụma. Ọ bụrụ na ị maara ihe na-azụrụ gị ọfụma, ọ bụrụ na ọ chọọ ise kpala je propose masị awa ya oye we na-esekwe ọ bụ na isi ọgbalite is mere calories or ikise makria that man will forever treasure you. I'm a man. Any day, what's the man kneel down to propose to you, to come and enjoy, to come and give him sleepless nights, mood swing, sleepless night go to one the people can pay the payment for them go your kwashoko ni. You might sleepless night. All the fish. All the people okay now, human on reshi. Ehuna wampam. What did you do now? Over somebody. This lady, I na con for over 20 decades. No resh. All the him okay. Like this. I'm not uche okay. Obesity or obesity. Obesity. Ikwere ihe dịka udele ihe ozugbo isi ka nwoke kwuo okwu ọ bụ nwoke afụta aga m ọ dịghị mma nwoke isekpuru ana si nwaanyị lụọ ya maka gịnị ọ dị mma nwoke weta mgbalaka inye nwaanyị isekpuru ala narị ya isi ya nna m thank you onye ya na-afụta m n'aka mpam na mmam mama ashịrị m na-enye ya nsogbu mama ashịrị m related chekpọrọ ndị eghe ọkwa ịma na ise kpuchiere m na m ka ga-esekpuri maka bọchị nna m ga-akpa emume ga-egochiri ana m esekpụ ọ bụ ya bụ ka o kwesịrị ị ga-esekpụ omenala nke ahụ bụ omenala nke anyị nke bụ omenala nke anyị ịchọrọ ị ga-esekpụ ya na goshino abụ m ihe ị chọrọ na ndụ chere Igbo bụ Igbo ọtụlụlụ gị bụrụ Igbo
ihe m 2000 m mmeri ọ bụrụ 10,000 ịbịa shi m ịbịa kpukie ihe m niile m nshiri oke ngwa na anyị bido isi m ngwa anyị hụ ndị be anyị na-agba ịhụ m echi echi adịghị ngosi ịbịa Nanny boy, I'm sorry kwa hem na akaruku ugbu hem. Wan ya confuse no we now. Hem na akaruku ugbu na. Ngare ko patego. Ya mo fa wanta. Mbia busari ibere na ya biko mụ na ga atala ahụhụ ma ahụla na onwe ọ na-akwaga imagine o shere je wata te ki humare olo to ru dor mama ni pe wata kata ndo ni eku oyi mama jana lote en tan pio jana lote ya ta pio ko ne pe wata o ge se buru o ge nyo ge chikwa ge se kan wo ge ye ba ge ro te mare o ka ma no be tere savior only ti budu savior mo ye ti bu mebu ti budu savior because nta ma aro the mare ya ho anyi do very poor perpetually poor also na ya malonye ke no jige bote go nke be aga be shi o bi ri mo mama yenwe aga be shi o bi get good big dreams yeah that is Igbo bụ sọ mma. Igbo bụ sọ mma. Gee m ntị ka ị n'onu nkịta. Igbo bụ sọ mma dịka nsị kpekpuo unu. Nke bụ eziokwu bụ na etinyechaghị ọnụ na ya bụ okwu. Wetekwa usoro ka ama ka ga-ejikọ esi n'akụkụ nka wete n'akụkụ nka jikọ ya ka ama ka ọ ga-aga aga. Mana ya bụ okwu ka na-agala ọnụ nwe na-asị na oge anyị na-adazi kwarapụ ọka amasị m na anyị kwuru na-aga wee ruo mgbe anyị wetara usoro na ya bụ okwu maka na otu a ka o si ada ebe a ka o si ada n'iro biko mana emenu emere ana agbanyeru mgbanaka esekpuru ana esekpu ha ana enyere ọgụ wee woli ya wee nọbata ya bụ ihe kacha mma bụ ịdị n'otu biri n'udo ịdị n'otu nghọta ịhụnanya ma niile eweta mgbanaka ọ dị mkpa ihe mgbupie ihe azụkwara ana ka ihe a na-ekwuzi ihe niile azụkwara ana ka ihe a na-ekwu biko ndị mụ na ha nọ tata n'otu okwu kenekene nọ ndị kiriri anyị taa maka na okwuta okwu n'ọnụ bịa mba mụ na gị okwu bọtụ mmiri atụrụ straight to the point Igbo mama rienu ọmụbụ chief Ifeanyere Chukwuka Igbokwe nwoke omeji eje mba nke mbụ na bende illustrious son of Ozakole ndị ọzọ shi ajụ biko anyị na yunuku na-elele Osondi anyị na-ayọkwa unu for sponsorship unu bịakwa bịa kwado ma ọmụ awụ onye Abia steeti unu kwadokwa m na na-ahụ m steady so m na-asịkwa unu ọwụghị mọs na ị ga-esi gburu ala sị nwaanyị lụọ ya ọgwụla ka ọha m n'ọnụ anya laụtakwala azụ nwaanyị bụ kene n'otu okwu biko kene ndị na-ekili anyị ndị banye kele m no o meda bụ Adebonye kwuje achịchị na-emere mmeri Rose unu mara ga ọ daje ka iwe marụ n'ubula ntefudo ogologo ofu ọgụ n'uye kebe ha gunla awọ chịkwanụ program anyị kwuje Osondi Afia TV Ola unu ye hu shinshin una hu ma wa duneka una ga mama mkpụrụ mama chacha macha ọ dị igbushi kpere no moringon ọfụta go hamlon dalo odogun soka biko mba ya kume ọ dị mma mmacho
ji anyị nụ maka anyị ji ekwu na ọka bụ mba ada nkana ada eji emeji isi ada mpaita ogene ọ bụkwa na ikere nna n'onu m n'ụwa gbere m egya n'ukwu sponsorship sponsor onye n'ihu sponsor onye na-achị eka nri aka ekpe ene na ana tụkwuru m na ọwa m na nwoke abịa ya na-ahụte maka na ọ bụrụ na o sekpiri ala ọjị na ma nsekpiri m ekpo na enu pọtọpọtọ bụ ọ na-achị na n'enu pọtọpọtọ maka ihe ọ ka eme m n'ihu karịrị ọgọdụ nwunye m ifuriari Odogwu Nsụka gaa n'iru ndị be anyị ga-aga n'osikapa anyị onye legide m ndị ọzọ bịa kwadore program ahụ n'ụlọ mba achọrọ m na mgbe ọzọ m ji abịa nwabe ọ bụrụ kọpụ onye Nsụka nwere kọmpani ma ọ nwere onye mebi ede nwabe ya m chọrọ ịdị na-eji aṅa pami ha mgbe ada Abakaliki na-ekwu maka atụrụ na im na-echekwa ya oke n'isi onye bekere gị ya inyoro gị ọkwa ikiri ikiri ha dachara ebe a na ezigokwe na-adọjikwa ka ha eze Nnemeka nani boy be ha onye Nsụka onye ọbụrụ leke onye ndị nnu ọ bụrụ na ihe anyị na-eme dịka a na-akpọ Osondi unu bịa kwado ya maka anyị mekwu mmemme na-akwado gị na anyị emeghere ana anyị emeghere na amakọgụ n'ọdụgọyi nwoke ise kpala je ori ngije so nwa mojalia mana ọ bụ na na-ekiri ni mara n'ọdụgọyi anyị ma n'ọdụgọyi no je eme ga mara ejigi last maka nwoke nwa sekpala roma gị mejalia no be irute na everyday no sekpala hu sekpudade ine sekpala mara je okpo ise I don't know you atobem Igbo bụ Igbo unu anụgonu ọnụ ndị Chineke ji amamihe wee gozie nke mụ na ha nọ tata n'oge isiokwu wepụta tata na Osond na Afia TV wee ruo izuụka ọzọ na Millennial Osond ga-abịakwa gị ọka bụkwa m ka o si anụkwu na-ewetara gị Osond na Afia TV ka anyị nọ n'udo ka emesịa Igbo bụ Igbo Igbo mụrụ nze mụọ ọzọ Igbo Chukwu ji mmiri ehi na mụ na wee gọzie anyị bịakwa ọzọ n'oge ezi afa ka ego n'oge Osond nke kosi ya n'ukwu ọmalịcha ala Igbo na-ewetala oge ezi afa ka ego bụ ebe anyị na-anọ gosi ihe anyị ji bụrụ ndị Igbo kwalite asụsụ anyị ka anyị si emekarị ya bụ na anyị na ndị ama ama ndị ede ndị odogwu na ndị ọmalịcha mmadụ ka anyị na ha na-anọkarị n'oge ezi afa ka ego na nke tata ọmalịcha ada Igbo dị eme ọnụ ị ga-ekwute onye mba kutu ume ka nkọwalụ gị ya ka mkpụgide afịa mkpọ afịa ma m n'ebe ọbụla na ị ga-etiwapụ mkpu nkịta atọ onye anyị ga-anọ na nkịta bụ Mama D the general G for general Oriakụ Patience ọzọkwa nwaanyị ọma ekene gị ekene gị ka dalụrị nne nnọọ ọra na eze mana Igbo onye Igbo ịkwadokwazi na Igbo onye Igbo nwa afọ zuru ezu n'ezie afa ego ebe anyị na-egosi na anyị bụ ndị Igbo ịdị nkwadebe ma amụchagonu ma a ga-amụkwa m ọzọ dalụrị nne dị mma n'ezie afa ego anyị na-enwe ahịrịokwu dịka si nwee taata ahịrịokwu 7 mana ọ naanị 3 ka ị ga-ahọrọ wee gosi anyị na Igbo onye Igbo anyị nwere akara nke mbụ nke abụọ nke atọ nke anọ nke ise na nke isii na nke 7 nke ọ bụla ị tụrụ aka ihe ọrụ agụpụta m ahịrịokwu dị na ya na bekee amụghị na amụ na-atọ ihe ji atọ mbụ na ama m ikali okwu ikote iko nke ọ bụla ihe ọrụ agụpụtalụ gị ya ịtụgharị anya bekee abatakwana ya biko Mama D ngwanụ nke mbụ ndị ebe a wee na-egwu na-asị we bought the umbrella when he insisted. O rugidela anyị wee gote ihe mkpuchi anwụ anyị nchanwụ. We bought the umbrella when he insisted. Anyị gotalụ nchanwụ eji echekwa anwụ. Anyị gotara ya o wee oshigide ọnwụ
isi ọnwụ bụ asụsụ Igbo o wee shigide ọnwụ anyị wee gote ya Gbam, anakọdịkwa ka ebe a. O wetara ya, mana nkenyelu ka dozie ya. We bought the umbrella when he insisted. Anyị gotere ya bụ ntaanwụ ka o siri ọnwụ. Ọ bụ ikwutere ya kpọmkwem pesenti 100 ka m na-enye gị dalụ nwaanyị ọma ọkwekwu m na ịbụ nwaanyị Igbo nwa afọ ọ dị mma ka anyị na akara nke abụọ kedu nke ị na-ahọrọ biko nye m nke anọ kwụsị the radio station was launched on the first day of the week nke anọ ka ikwu nke anọ kwụsị don't underestimate the calmness of a wise person. ejikwana maka na mmadụ dị nlo wee si na ọ bụrụ ihe ọ bụ a na-akụdịkwa aka ebe a nwa afọ Igbo na ebe a ọ gịnị bụ ife a daalụ ọfọzie nke ikpeazụ kedu akara nke ga-ahọrọ ka gụpụta ya ozugbo nye m nke asaa kwụsị the wrinkles on his face are obvious. The wrinkles on his face are obvious. Mfikọ dị n'iru ya gosiri na nke bụ eziokwu bụ eziokwu. Biko na-akụ ebe anyị nwere Ada Igbo ọmalite Ada Igbo ibe m tata n'oge Eziafa ka ego ajụjụ na ajụrụ ya ọzọ gbọrọ ya daalụ rinne nwaanyị ọma biko kenya obibu m sọ pọlịpọlị maka na anyị che n'asụsụ Igbo anyị na-anazi ana biko ka ị ga-agwa ndị Igbo nọ n'ụlọ na-ekiri anyị ugbu a ndị Igbo nọ n'ụlọ ka m gwakwu na eziokwu na ndị unu che na ha na-eme bekee ma ndị nụrụ ndị ọcha na-akụzizi ha asụsụ Igbo ọ bụ na ị nọ n'obodo anyị ị ka apụ igbe na-akụzi asụsụ na-abụrụ asụsụ Igbo asọkwa ga-akụzinelu nwa gị oyibo bekee ma ọ bụ asụsụ ọzọ mụnwa na onwe m ana m asụ asụsụ ndị Yoruba mana ọ gara m ịsụ asụsụ ndị Igbo dee nya ede sụọ ya asụọ gụọ ya n'egwu ajikwana maka ka wee bụ na ịfụgo ụzọ wee hapụ ịkụziri ụmụ gị asụsụ Igbo maka na afịa su ọ na-anọ ọdụ Igbo ife ewu na-eli dalụ nwaanyị ọma ga-abalị Chukwu gọziela anyị gị anyị na-ekenekwa gị n'aha Afia TV Afia Radio anyị na-asị gị biko nnọọ na-atụkwa anya na ịkpọkwa gị ụbọchị ọzọ na ị ga-abịa ama abịa libu ekele dịle gị anyị na-ekene gị biko ka gwa ha kelibe Osondi maka na Osondi bụ ihe anyị ji akwalite asụsụ Igbo ihe ọbụla a na-eme n'ihe onyonyo inekwa anya na ihe onyonyo na-eme ọ na-abụ mmehie n'oyibo mmehie n'Igbo nke ọbụla mme n'oyibo mmehie n'Igbo mmehie n'oyibo mmehie n'Igbo tupu nye gị ọrụ sị gị ị na-asụkwa Igbo isi m nwee gị ọrụ imecha n'oyibo anyị emelia ndị oyibo ndị na-abụrụ ndị Igbo anyị mezie n'Igbo ofu ihe anyị mee n'oyibo ka anyị na-eme n'Igbo ndụmọdụ na-enye bikonu Igbo ọ ga-adịla anyị mma anyị ga-akwụdosi ike n'ihe nna nna anyị nyere anyị akwụkwọ ụfọdụ si gị na anyị ga na-eme ihe nna nna anyị ha mee ọ bụrụkwa ihe niile nna nna anyị ha mee ka anyị ga-eme nke dị mma maka na ihe ọfụ abatago ọgbara ọfụ abatago anyị weta nke dị mma ebe anyị weta nke dị mma gwakọ ọnya ịma na ịchọ isi ofe egusi ọ bụrụ ọsọsọ egusi enwe ha na-akpọ anwamụnọ ngwe eji esi ofe iwetazi egusi ịchọbazie ụmụnne ihe ndị ọzọ ga-aba tinye ụtọ egusi ewepụta ọfụma nke ọbụla ị na-eme biko jisie ike sụọlụ m Igbo onwe ebe ọ na-abụ mbata nnọrọ ya sụrụ Igbo nne ya anya si ka akụkụ ebe isi ọgwa m sụọlụ ya asụsụ be ha maka na asụsụ Igbo bụ ife ejimala ọ na-atọ njilimala ọ na-atọ deri m Mama G for general daalụ rinne ọ dịkwa marapụsị na garapụ ị na-atọ m ka pọlịpọlị daalụ nwaanyị ọma daalụ rinne ọ ka bụkwa ka o si anụ ukwu ọmalite Ada Igbo chebidikwa anyị na nwanne ya n'izuụka ọzọ anyị ga-ewetara gị Eziafa ka ego daalụ rinne na-ekilikwa na Osondi na Eziafa ka ego daalụ
ka bụkwa ka o si anụkwu ọmalịcha dị Igbo n'oge Osondi mana nke anyị nọ n'ime ya ugbu a bụ onye bụ Igbo onye bụ onye Igbo onye bụ Igbo bụ Igbo onye bụ nwafọ Igbo na nke tata anyị na odogwu Igbo nọ tata ọmalịcha nwekwa Igbo onye Igbo gbam o nwere ajọ anyị chọrọ ịjụ gị anyị etinye gị ọnụ biko ka anyị mara uche gị nwoke Igbo ikpere na abụọ Igbo ikpere na ana ma ofu ma ọ bụ abụọ si nwaanyị ị ga-anụ m ka isi fụ ya dịka nwoke Igbo dịka nwoke Igbo afọ m ihe ọjọọ dị na ya onweghị ife ọjọọ dị na ya ekene dị Chukwu nya ikwete na ọ dị mma maka na ụfọdụ ụmụ nwoke si na ha magbunata ikpe wee si nwaanyị ga-anụ m onweghị ife ọjọọ dị na ya onweghị ihe ọjọọ dị na ya nwoke ọbụla na-emeri ya ị na-anya mgbe ụfọdụ ọ bụrụ na onye fụrụ onwe ya na ọdụ obi umeanị and ọ bụ mmadụ kasị gị gbuo and onweghị ihe dị njọ dị na ya ka ihe ọ dị ka ọ na-egosi nwoke Igbo ikpere na abụọ Igbo ikpere na anasị nwaanyị ga-anụ m ọ na-egosi obi umeanị and ọ na-egosikwa na ya bụ onye gburu ikpere na anyị ga-enetekwedo nwaanyị anya ọfụma maka na ọtụtụ bụ ụmụ nwoke ndị Igbo mpako ụfọdụ na-abụ ha ba marriage ọga akarịa ya bụ onye isi so nwaanyị nwere okwu ọ bụkwa na ndị niile mere ya na-emecha nwa obi umeala ya bụ marriage mana at least first impression ndị oyibo na-asụ matters a lot so ka esi bido mgbe ụfọdụ na-adị mkpa ọ na-enye aka gosi ka ihe ndị ọzọ ga-esi wee gaa so iji bee ya nke ọ bụrụ ihe ọjọọ and nwoke Igbo ọbụla na-ekwu nọ ihe arụ na-egosi mpako dalụrụ nne odogwu Igbo igosiga anyị n'Igbo onye Igbo na nke mbụ o nwekwa ihe ụfọdụ eji malụsịa ndị Igbo dịka okwu ntabi ire gwam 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 ọsịa na ọsịrịfa na nke tata anyị chọrọ ime okwu ntabi ire ịma ihe okwu ntabi ire bụ ịnụnigo kwụka kwa akọbọ ugboro atọ akpọkwala okwu ntabi ire nya ị ga-ekwu ya ọsịsọ kwụka kwa akọbọ o subiri ile ndị steeti Imo kwụka kwa akọbọ iji nwayọ ekwu ya dalụrụ nne biko ka ị na-agwa ndị Igbo na-ege anyị ntị ndị Igbo na-ege m ntị ife m kwere ikwu na ya bụ ihe a na-ekwu maka ya tata bụ ihe dị mkpa na ụmụ nwoke niile bụ ndị Igbo matara na onwe ihe dị njọ na nwoke si bụrụ anyị si nwaanyị ị ga-anụ maka na ọ bụrụ na ụmụ nwoke anyị niile dị humble ọtụtụ nsogbu a na-enwe n'ezinụlọ na mbụ na ụmụ nwoke obi eruo ha ọ ya bụ ọtụtụ nsogbu a na-enwe ana mgbe ụfọdụ ọ na-emekwu nwoke nwaanyị si na ihe a even mgbe ọ ga-asị na ihe a ka Chukwu chọrọ ka emee n'otu anụ a na ya makwa even nwoke ama nkwe so mụnwa iji gwa gị eziokwu mmeri ya so and oge mmeri ya ọ Chukwu si m si ụta mee ya and ọ gazikwa and ọ gara ọfụma daalụ so o sokwa na ihe na-enyere aka na marriage daalụ rinne obere ihe nwere ike ime nwunye gị onye na-achị ịnụ nwere ike ime obi ya mmụọ ọ nabatakwa obi mmụọ thank you Stephen ekili Osondi na Afia TV na-ekirikwe na Osondi na Afia TV daalụ rinne nwoke ọma ọ ga-abara